na focus ada na ihe nwe emekwa ndị Fulani abụlọ okwu ụzọ anyị ọzọ ndị Fulani abụlọ ụzọ ihe bụ ụzọ Enugu to Nsukka Fulani blọkụrụ ụzọ moto niile na paakị cha ihe na-akụ na bụ 6:35 ụzọ niile blọkụrụ moto niile paakịrị ndị Fulani apụtago blọk everywhere jụ na ya ma nna hụ na afụgo ya kịta onye na-anya ebe a ihe a ekwegbe ebe peace na-arụ university onye nke a na-agba ọsọ ka ya ri vidiyo ihe ekwegbe ebe peace na-arụ university moto niile paakị no movement Fulani blọkụrụ ụzọ a na-arụ ọbụ biko sotụsawakwa ụzọ ka ndị sekuriti rute ebe a everywhere the blocked onwere moto na-agbago onwere nke na-agbadata onye ọbụla na paakị ya paakị ị na-afịa na site peace everywhere the blocked Enugu to Nsukka road gburugburu ka ebe ị nọ